iwe nwanne anaghị erukwana n'ọkpụkpụ, onye rịtụrụ ya chetakwana nwanne ya. Ọbara nwanne esika. Ọ bụrụ na Chukwu kere ụnụ ise ma ọ bụ karịa n'ezinụlọ, ọ ma na ụnụ ise ga-ebunwu ya bụ ibu dara n'ezinụlọ. Ọ bụrụ na ọ bụ naanị gị ka nne gị ji, Chukwu mụ ihe ị ga-emenwe ji wee tinye gị n'ebe ahụ. Ọnọdụ abụọ otu ihe ahụ. O nwekwara na ihe o ji aba abịa n'ezinụlọ, enwe onye selitere isi n'ezinụlọ ahụ. Chukwu na-akpachara anya gọzie onye ahụ. Ọ na-amara ma tụnwe onye ahụ ugo ka o were ya wee hichaa anya bụ ezinụlọ anya mmiri. Ọ bụrụ na onye ahụ selitere isi n'ezinụlọ ahụ bụrụzie gị nwa, ị kwesịrị ịma na ọ bụzi n'aka gị ka eji ehicha anya bụ ezinụlọ anya mmiri. Ejikwala ohere ahụ o nyere gị wee gwuo egwu ịdị ka ọkụkọ shi ụmụ n'ezinụlọ ahụ. O doro gị anya na ọkụkọ shi ụmụ anaghị ehi n'elu, anụ ọbụla shikwana ụmụ anaghị agba ọsọ ele n'anya n'azụ. Ịdịzi ka oke osisi, ụmụ anụ dị iche iche na-aga ezere mmiri n'okpuru ya. Anwụ time ha gbakpụsie n'okpuru ya, nnụnụ fegharịchagodi ha bịakwa n'elu ya zuru ike. Marazie ma ọ bụ na ọjị ahụ daa, ọ bụ ị ga-ahụ na ụmụ nnụnụ ga-ala ọhịa. Ị ga-ahụ na ụmụ anụ niile ahụ na-abịa n'ukwu enweghọzi nke ị ga-ahụ. Onye ọbụla ga-eju ọhịa. Ọ bụ na ọkụkọ ahụ shi ụmụ fuo ma ọ bụ nwụọ nke ọchị ụmụ, ị ga-ahụ na oyi ga-atọwụsị ụmụ ya. Ọ bụ ihe a ka ndị iro ji agbasi mbọ ike ka ha wee fụnye ọkụ ahụ nke ahụrụ na-ewulite n'ezinụlọ. Mana mbọ ha niile ga-abụ na nkịtị, ọ ga-abụ n'efu maka onye ka ị kagbene ya, maka na anaghị agba egbe bere n'ọjị akụ. Ha ga-agbata gị akụ. Atụmatụ ndị iro na izuzu ndị iro n'ezinụlọ gị bụ na nkịtị. Mana gee m ntị, ejikwana aka gị butere ezinụlọ ụnụ ihe anya mmiri. Onye ahụ a na-ekiri ekiri ekwesịkwa ka ọ ga na-ekpo ntụ. Ukwu na-ama ọgụdụ ekwesịkwa ọ nakọta asọ ọ gbazi ọtọ. Ntị adịkwa ya gazie.